Igbo ndị ọma nke m ekenekwa m unu ụbọchị ọma, abalị ọma, mgbede ọma, ụtụtụ ọma, efifie ọma, n'ebe ọbụla, maka ama m na anyị na ebe dị iche iche. Ana m ewetala unu ozi nke tata site n'ebe m nọ n'oge ebe m nọ bụ oge mgbede, wee na-ekenekwa unu n'ofu n'ofu. Afa mbụ Ngozi Chukwu ka Adaobi Ijele. Ụgbọ anyị ga-agaba n'iru n'agbanyerọ ndị na-abatazi abata na-esonye anyị wee na-aga n'iru, maka na unu ma dịka anyị si eme, anyị bịa anyị adịgbu oge, anyị na-aga ozugbo ozugbo. Ekenekwa m unu. Ozi njibịa tata bụ ozi gbasalụ AJAAN. Eji m Ilinaibo ka m ji wee na-akọwa, na-enye nkọwa gbasalụ AJAAN dịka unu si malụ, dịka m na-esi ekwu oge ọ bụ na Ikechukwu ekene gị abalị ọma nwanne m. Dịka m na-esi ekwu n'oge ọbụla ma m bịa na ndị ụwa nọ ebe dị iche iche, na ndị ọbụla nwere akụkọ okike ụwa nke fa. Etu aka ọ dị ndị Igbo, ya na Igbo nwere akụkọ ụwa nke fa tupu ọ bịala abịa wee nye Igbo akụkọ nke o nyere Igbo gbasalụ Adam and Eve, iji kọwaa na ebe a ka okike si wee malite. Mana dịka m na-esi ekwu na ọ bụrụ na ebe okike si malite, kama nọọ ebe fa bido wee kọba akụkọ okike ụwa nke fa, nke na-abụrụ ọdụle akụkọ okike ụwa nke fa, maka na okike ụwa nke fa abụrụ na Adam na Eve ka o bido. Mana nke a bụ okwu dị iche ka anyị na-aga na nke a bụ mụnwa bụ Ngozi ka na-ezite ozi a, mụnwa bụ Ngozi ka na-abịa enye, Ngozi Chukwu ka Adaobi Ijele na-abịa enye bụ okike ụwa nke ndị Igbo. Si na ife dị iche iche n'ụzọ dị iche iche ka Igbo ji wee kọwaa okike ụwa nke fa, ma ife a na-eli n'ọnụ, ma anụ bi n'ọfịa, ma afa a na-aza, ma okwu a na-ekwu, ma emume a na-eme, ụzọ dị iche iche, wee tinyekwasị ọgụ ọnụ ka Igbo ji wee kọwaa okike ụwa nke fa. N'oge nke a anyị nọ n'ime ọgụ ọnụ ka m ji abịa ịtụsa okike ụwa nke ndị Igbo. Tata eji m Ilinaibo abịa ịkọwa okike ụwa nke ndị Igbo. Ya nọ Ilinaibo ka m ga-agbado ụkwụ wee na-akọwa okike ụwa nke ndị Igbo. Dịka unu si malụ, o nwere ebe m degasịlụ ife ka okwu m na-ekwu wee na-esonye. Ya na unu fụ ka m na-ene anya n'aka nri ma n'aka ekpe, ma na ọka mgbala ebe m na-aga ma emejefie ụzọ. Ama m na anyị pụtasị tata okike ka anyị na-enye ekene, maka na onwe ndị pụta anụ, onwe ndị anyị na-afa ịba ma na fa ekuniro, nwe ndị jebe mafa ejeluro, nwe ndị naba mafa analụro. Mana anyị kwụ tata anyị wee na-enye ekene si na ọya adịla okike mma, maka na asị anụ gafee yi ya ma chọọ ọdụdụ, maka na ọ dịrọ mfe. Ekene ọma nọ abụ ka m ga-eji malite ozi nke tata. Abụ m ga-eji malite ozi nke taa bụ ofu abụ a m ji wee tinye isiokwu njibịa taa. Abụ a bụ onye ga-eghebelu m enini uhe ghebelu m enini, onye ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Ikechukwu ga-eghebelu m enini uhe ghebelu m enini, ndị Igbo ga-eghebelu m enini uhe ghebelu m enini. Ọ bụ fa bụ isi ji mgbakwasị, ọ bụ fa bụ isi ede mgbakwasị, ọ bụ fa bụ agbulu si n'ogbe too n'otokwu ghebelu m enini uhe ghebelu m enini. Maka n'ụwa na ndụ bụ amụta nwa ọmụta ibie,
amụta nwa ọmụta ibie. Ekenekwa gị Chiamaka Chika ọ dị n'aka Olumba, ekene gị nnọọ. Ụwa bụ dịka nwa bekee si akpọ ọsọ a na-agba rile, onye gafee onye ọzọ osisi obidokwa na-agba. Ya na o nwere ozi niile anyị na-ezi, ozi niile anyị na-eweta, ọnọkọ niile anyị na-abịa anọkọ nwere ife ọ na-eme ka ịghọta na anyị asịrị n'enu da. Ọ nne mụta mụ na gị, nne na nna mụta mụ na gị, nne na nna mụtalụ nne na nna mụta mụ na gị, wee na-aga. Mana ozi anyị na-eme ka ịghọta, ozi m na-eme ka ịghọta na Igbo na-aga gagide wee lue n'ebe afa na-akpọchi ukwu. Ọnya ka gị bụ onye Igbo ji wee nwee chi, nwekọ gị na chi, nwekego na chi ukwu, ka anyị wee ghọta. Maka na ọ bụrụ na anyị solo akụkọ ndị bịara abịa kọla anyị, ị ga-enwe nghọta gị na Sarah, ị ga-enwe nghọta gị na Abraham, ị ga-enwe nwekọ gị na Solomon, ị ga-enwe nwekọ gị na John the Baptist, ị ga-enwe nwekọ ndị niile ọ kpọrọ afa n'akwụkwọ ya. Mana nke a bụ akụkọ nke gbasalụ nwekọ nke gị na nne gị na nna gị na ụmụnna gị na obodo gị na ụwa gị na chi gị na ndụ na chi ukwu. Ya na ọnya ka m ji bụọ abụ a, onye ga-eghebelu m enini, onye ga-eghebelu m enini. Ife ọ na-eme ka ụmụ Igbo ka anyị ghọta bụ na anyị bụ agbụlụ si n'ogbe wee too. Anyị bụ agbụlụ si n'ogbe too, na o nwere ife a na-ene anya dịka m si ekwu. Ọ mụ na gị ka ọ dịla ịka akụkọ ụwa nke anyị, ọ mụ na gị ka ọ dịlụ ịgwa ndị ọzọ maka okike ụwa nke anyị. Anyị anụgo okike ụwa dị iche iche. Ndị China nwere okike ụwa nke fa, ndị Japan nwere okike ụwa nke fa, ndị India nwere okike ụwa nke fa, ndị dị iche iche nọ na mpaghara ụwa dị iche iche nwere okike ụwa nke fa. Kedu maka nke ndị Igbo? Ọ akụkọ ụwa nke ndị Igbo ka anyị na-akọwa. Ya na onye India bịa na-agwa ya maka Ganesh, their elephant-headed god, ọ na-agwa ya maka Ganesh, ọ ga na-agwa ya etunye na ya si wee nwee nwekọ. Ọ bụrụ maka nkwekọrịta, ọ bụrụ maka nkwenkwe, faith and belief, na ọ ga-agwa ya ka ụwa fa na Ganesh si wee bụrụ ofu. Etu a ka ọ dị n'ife m na-abịa akọwa. Ya na Igbo na anyị kwuo enu, anyị kwuo ana, anyị kwuo mmiri, anyị kwuo ọkụ, anyị kwuo ọnwa, anyị kwuo kpakpando, anyị kwuo ikuku, anyị kwuo ikenga, anyị kwuo eke, anyị kwuo oye, anyị kwuo afọ, anyị kwuo nkwụ, anyị kwuo chukwu, anyị kwuo chim. Ife a na-akọwa bụ na anyị ga-enwe ike izikọ ka anyị na ya si wee nwee nwekọ. Maka na o nwere ụlọ ọba na anyị na-akọ, ma ọ bụ na o nwere etu o si wee metụta anyị. Ọ bụ na nne m amụrụ m amụ, ikekwa na ọ mụrụ m amụ, mana o nwere onye mụrụ m wee kunye o wee zụa. Nke a bụ nwekọ mụ na nne m. Nke a bụ atụkwu ka m na-ama. Ya na onye ọbụla ga-enwelili nwekọ ya na ife ọ na-ekwu maka ya. Ọ bụ na o siro n'ebe a dapụta, ọ bụrụ na-aṅụtali aṅụta. Ya na okike ụwa nke anyị na-akọwa bụ okike ụwa etu anyị na okike si wee nwee nwekọ. Onye bụ abụọ mbụ kịta, onye bụ abụọ mbụ kịta, iji wee kọwa ya bụ nwekọ etu anyị si wee dị dịka anyị si kwu. Na nke a bụ arọ nke 6 mbido nyebe nkụzi a. Ya nọ n'ụzọ dị iche iche. Ekenekwa gị nwanne m Aloy, ekenekwa gị nnọọ, ekenekwa Chikọdị nnọọ, Ikechukwu nnọọ. Ọ n'ụzọ dị iche iche ka m ji eweta akụkọ na nkụzi ndị a niile. Ọnya ka m ji bụọ abụọ mbụ kịta ka anyị wee ghọta na dịka ndị Igbo gwara anyị, dịka ndị mbụ anyị gwara anyị, na anyị bụ agbụlụ si n'ogbe wee tụpụta. Ịkonye ji na ana, itinye ofu ede dịka ị na-esi ekwu,
num maọbụ gwam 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 ife dị ofu banye naanị na-apụtachila ụmụ Igbo ga-asị gị na-ede ofu ede ka itinye naanị ofu ji ka itinye naanị mana igwupụta efu na ji apụta kponyesịkwa nwa ọnya bụ abụ a na anyị bụ agbulu si n'ogbe wee too na anyị topu anyị eghebelu enini na enine bụ anyị nwa ga-aka akụkọ ụwa nke anyị ka ọ dịlụ ịkọ akụkọ ụwa nke anyị ka ọ dịlụ ịjụ ajụjụ mata akụkọ ụwa nke anyị nke a bụ ozi nwa bụ Ngozi Chukwuka Adaobijele na-abịa eweta n'izu nke nwa bekee. Onye ga-eghebelu menini uhe ghebelu menini onye ga-eghebelu menini uhe ghebelu menini alọghị ga-eghebelu menini uhe ghebelu menini Chikọdị ghebelu menini uhe ghebelu menini Ikechukwu ghebelu menini uhe ghebelu menini ndị Igbo ga-eghebelu menini uhe ghebelu menini ọ bụ fada isi ji mgbakwasị ọ bụ gị bụ isi ede mgbakwasị ọ bụ gị bụ agbulu si n'ogbe eto n'otopo ghebelu menini uhe ghebelu menini ọ bụ gị bụ isi ji mgbakwasị ọ bụ gị bụ isi ede mgbakwasị ọ bụ gị bụ agbulu si n'ogbe eto n'otopo ghebelu menini uhe ghebelu menini. Ozi m na-ezi tata bụ gbasara anị. Ozi m na-ezi tata gbasara anị maka nọ AJAAN dịka m sikwu nọ 12 ka m ji abịa inye nkọwa gbasara AJAAN n'ife dị iche iche ka m na-eji abịa inye nkọwa n'ime arọ a. Ife njipụta n'arọ a bụ ọgụ ọnụ dịka m sikwu na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji wee kọwa okike ụwa nke faji ife dị iche iche ma afọ a na-aza ma nne a na-eli ma afịa a na-azụ ma okwu a na-ekwu ma mmemme a na-eme ma akụkọ iro a na-akọ ife ndị a niile tinyekwali ma ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa iji zikọ na nke a bụ nke si n'ana wee topụta na fa aṅụtara ya aṅụta na fa aṅụtara ya aṅụta na fa aṅụtara ya aṅụta na nke a bụ nke fa ka mkpa ya n'ebe a ka anyị ga-abata wee bidokwa n'ebe a kwụsị n'izu gara aga maka na anyị ma n'izu gara aga na ife ndị nne na-akụ gbasakwalụ ya bụ AJAAN. Tata isiokwu m bụ agbulu si n'ogbe too ọnya maka m ji wee bụọ abụọ maka na anyị si n'ogbe too nke a bụ akụkọ nke anyị ọ bụrụ akụkọ nke ndị ọzọ nke a bụ nghọta okike ụwa nke anyị ọ bụrụ okike ụwa nke ndị ọzọ. Ya n'oge gara aga n'izu gara aga anyị na-ekwu maka okike kwue si n'echiche na okike na onwe ya bụ echiche bụ gịnị atụ eji m ọnya ka m ji wee kọwakwa gbasalụ ife dị iche iche iji wee zikọ gị na ife niile Igbo na-ekwu na-eme bido na mmụọ wepụta ife ya na mgbe fa na-ekwu atụ Chukwu atụ mmụọ ife Igbo na-agwa gị bụ echiche mmụọ chee echiche Chukwu chee nọ ife ndị a ka anyị na-afụ anya tata etu a ka ọ dị ngenwa etu a ka ọ dị mmụọ ụwa ndụ anyị nọ n'ime na-ebido n'echiche ọnya ka Igbo ji nye afa asị gị chekera afa mmadụ afa nwanne m nwanyị afa ada ibe m bụ chekera afa ada ibe m chekera ya na ife niile anyị fụrụ anya ife niile anyị bụ tata site n'echiche anyị maka onwere ọsụkwa ya bụlụ akwa iyi na-arụ ọsụkwa ya bụlụ isi ịkpalụ nwa isi ịkpụrụ ọsụkwa ya bụlụ n'isi tata iche ya tupu imepụta ya ife
nyaanị igbo na-agwa ya n'ụwa bido n'echiche. Igbo gwala anyị ife kpata afa ji malụ maka Chukwu bụ na fa ji anya etufasi fụ ndụ wee nwee nghọta etu okike si wee dị. Ọ nke akpata anọ Igbo tupu nwa bekee abịa kwube maka God na ndị Igbo ejighaliga ebe dị iche iche kwue maka okike. Naanị Igbo gwala anyị na okike bụ gịnị? Echiche mmụọ, echiche Chukwu. O echiche Chukwu a ka fa kpọrọ atụ mmụọ, atụ Chukwu. Ife Igbo na-eme ka anyị ghọta bụ na atụ na echiche bụ ife zolo ezo. Ọ bụrụ na ezoli ezo ka mmadụ wee dafụ ya. Mba, ife Igbo na-akọwa bụ na nke a karọpụta ife, ọkarọpụta ife, ọkarọ gbapụta, ọkarọ nọrọ na ndụ, ọkarọ nọrọ na ndụ, ọ ka nọ n'echiche. O nwee echiche nwee tata na-akarọ wee wepụta, o nwee echiche gị nwa nwee tata kịta anyị na-ekwu na-akarọ wee ige na-akarọ wee wepụta, ọkarọpụta ife. Ya na ọtụtụ ife niile, ife ọbụla anyị na-eme na ndụ malite n'echiche. Ọ ife Igbo mee ka anyị ghọta. Ya nwa ka fa ji wee gwa anyị maka ka ụwa fasi malite, ka fasi wee nweta atụ, ka fasi wee nweta echiche iji wee chepụta okike ụwa. Igbo gwa anyị sị na ozi mbụ fa bụ ọkpụ ụzụ ịchọlụ ịkpụ ogene mkpị na abụọ gị na-egbe anya n'ọdụ. Ọkpụ ụzụ ịchọlụ ịkpụ ogene mkpị na abụọ gị na-egbe anya n'ọdụ. Igbo mee ka anyị ghọta na ife niile anya na-afụ, ife niile anya na-afụ na ndụ malite n'echiche. Mana echiche a na okike wepụta gị, ya na ife ọbụla anyị na-eke eke sitegodu n'ife okike wepụta. Ya na anyị enwego blueprint, anyị enwego ebe anyị ga-atụdo aka. Anyị chọọ ịlụ ụgbọala, anyị na-anụ ọfịa anya, anyị akpụọ nke dị ka agụ. Anyị chọọ ịkpụ ụgbọ mmiri, anyị na-esu anya, anyị akpụọ nke dị etu a. Anyị chọọ ịkpụ ụgbọ oloko, anyị chọọ ịkpụ ụgbọ oloko, anyị na-esu anya pụta nke dị ka ya. Anyị chọọ ịlụ ụgbọ na-efe n'elu, anyị na-anụ na-efe n'elu anya wee lụọ anya. Ife Igbo mee ka anyị ghọta bụ na ife niile adịgo, okike wepụta gị, anyị na-eṅomili zilie wee na-ekepụta nke na-enye ndụ. Ya na echiche zolo ezo tupu ọpụta ife, tupu mmụọ eme enye ọpụta ife. Ebe a ka ana bụ ka ana ji wee ka ana nyere aka wee mee ka ife ndị a niile pụta ife. Ọnya ka Igbo ji gwa ya na ana bụ di ọmụmụ. Mgbe anyị na-akụwa maka anyị, mgbe m na-akụwa maka anyị, akpọọ m ya eze, kpọọ ya eze nwanyị, kpọọ ya eze, kwue na okpu amụma, kọwaa ife amụma okpu bụ, kọwaa ife amụma okpu bụ, tụsa anya bụ okwu bụ amụma, wee kọwaa ka ịghọta ife kpata o ji wee bụrụ di ọmụmụ. N'izu gara aga ka m na-akọwa na di ofekeche na di bụ nwoke, ofekeche na di bụ sọ oke. Di abụrụ maka oke, di abụrụ husband. Maka na asụsụ Igbo ịma nji ekọwa bekee, ịma nji bekee kọwa Igbo, ị ga-ada enu okwu maka na oyilu, mana oyilu abụrụ ya. Na nwaanyị nụọ di, ọ bụrụ na nwaanyị enwe na husband dị iche, di dị iche. Husband owns, excluding all others. Ya na husband bụ a superior head for that wife ọ na-anụ anụ. Na wife ọ na-anụ anụ nwere limited rights even for her own self and her own body. Ma abịa na the origin of that contractual right. Mana di dị iche, di enwero the wife excluding all.
na nghọta nke ndị Igbo na ọdịnala nke ndị Igbo na omenala nke ndị Igbo na ndụ nke ndị Igbo na usoro ndụ nke ndị Igbo. Di bụ nwoke ọbụla maọbụ nwaanyị ọbụla amụta na ngwulu. Ọ dị ka ọ bụ di ana di ngwulu di nwe ngwulu ya na mụnwa bụ di nyelu ụmụ nwaanyị nne ụmụnne m na anọ. Mana ndị ebe dị bụ ndị ọzọ ụmụnne ma nwoke ma nwaanyị si na ngwulu a si na ụmụnna a kafara bụ ndị di m. Mana fe nwere m ya na di enwero excluding everybody, mana husband ga-enwe excluding everybody. Maka gịnị? Na ọbụnadụ nne nyanwa bụ husband na nna nyanwa bụ husband enwere ike inye recommendation. Ifefa nwere ike inye no bụ advice, but they cannot insist. Fe nwero any right towards nwanyị ọ na-anụ, maka na onye nwe excluding all others. Onye nwe mana ọ dịrị etu a n'Igbo ya na di ka m na-akọwa n'izu gara aga o nwere anything to do with husband. Na di bụ adept ọmachancha ya na di nwanyị etu m si bụrụ di bụ na ama m ngwulube nna m ụmụnna m ọka anyị bai ebe a lụrụ ọrụ ugbo ebe anyị dịgasị karịa nwaanyị ọbụla a ga-anụbata ya na anụbata nwaanyị a na mbụ die. Maka na mkpuke nne m na obi nna m ka ọ bata. Di bụ onye na-agba nta. Dinta bụ dinta adept n'ịchụ nta, ọkachamalụ n'ịchụ anụ. Maka na ụmụazị na-achụ anụ. Ụmụazị na-esi ọnya ngwele, fa na-esi ọnya ụsụ, fa na-esi ọnya nchi, fa na-esi ọnya ululu, fa na-amata anụ dị iche iche. Mana o merọfa ka fa bụrụ dinta. Diana bụ ndị nwana dịka ada ogbunike ada azụ. Diochi bụ onye na-ete nkwụ. Ife ndị a ka anyị kpatụrụ aka n'izu gara aga. Ana bụ di ọmụmụ. Maka gịnị? Na anyị na-abụ abụ mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwa ife ji ọkụ dịka chilọlụwa. Igbo bụ mmụọ lọlụwa site na nkeji okike ya, site na nkeji okike ya. Anadị ọmụmụ site na nkeji okike ya. Ike aja na ya ebe a ka anyị nọ tata site na nkeji okike ya. Tata anyị nọ na ịtụsa AJAAN site n'iji ili na Igbo wee kọwaa AJAAN. Ekene gị Abigail nne nnọọ, ekenekwa gị Ntọchukwu Emeka Nweze, ekene m unu nnọọ. Ya na AJAAN ka m na-akọwa tata, mana anụ m agbado ụkwụ na 12 dịka m si na-ekwu na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Ya na bụ di ọmụmụ, maka na ikie ka anyị na-ekwu maka ya. Anyị ji na-eme gịnị? Di ọmụmụ kpata anyị ji bụ ebe anyị na-ekwu maka mee ka afụ n'anya na okike bụ echiche bụ gịnị? Atụ Chukwu. Echiche bụ atụ mmụọ. Ya na ọ bụ na atụ mmụọ nke a na-eme ka anyị ghọta na ọ pụtara na ife na akarọfụ anya, ọkarọpụta ife. Ị na-eche na ị ga-anụ nwaanyị, ị na-eche na ị ga-anụ di, ị na-eche na ị ga-amụta nwa, ị na-eche na ị ga-alụ ụlọ, ị na-eche na ị ga-eme nka na-eme nka, ị na-eche na ị ga-akpụ ụdị isi dị etu a, ị ga-eche na abalị tata ma ọ na-echi na ị ga-esi ofe onugbu. Ife ndị a niile ebe echiche ọkarọpụta ife. O nwere ife ga-eme ka ọ pụta ife.
mee ka afụ n'anya nke ndị nkụzi ndị ka malụ ndị Igbo gwa mbụ gịnị quantum mechanics. Maka na gịnị na a na-ekwu maka Igbo na ị ga-aghọta na Igbo n'onwe ya bụ na akwụkwọ zuru oke, na ịmata Igbo, ịmata nkọwa Igbo, ịmata ife niile. Ọ bụrụ na ịbụ onye ọ bụrụ na ịfụrụ onwe n'ụlọ akwụkwọ, a na-ekwu maka chemistry, na-ekwu maka physics, na-ekwu maka biology, na-ekwu maka politics, na-ekwu maka economics, na-ekwu maka commerce, na-ekwu maka medicine, na-ekwu maka agriculture, na-ekwu maka geography, na-ekwu maka sociology, na-ekwu maka psychology. Ife ọbụla ị na-ekwu n'ime 360 degrees ị na-eje n'ụlọ akwụkwọ ịmụ ịghọta Igbo, ịmalụfa niile n'ofu mma. Maka na ebe a ka okike tinyelu ya bụ udu amamife, udu akọ na uche. Ya na dị ọmụmụ bụ ana bụ ikie ka anyị ji na-ekwu gịnị maka okike. Ya na AJAAN a na-ekwu na mee ka afụ n'anya. AJAAN bụ ife ga-enwe ike inye aka ka e wee fụ okike n'anya. Ya na AJAAN anyị na-abịa ikwu maka ya tata bụ gịnị ike oziko okike, na-agbanyere ife ndị ọzọ ọ bụgasị. Maka na Igbo dịka m si kwunu na Igbo dị oke omimi ka ịma nke a na ịka isi na ịmụtasigo na o nwere ọzọ na o nwere ọzọ na o nwere ọzọ. Ya na bụnadụ na ndụ anyị nọ tata na ọmanya na mụnwa ama nwa ike na gị nwa ama nwa ike na oge ezuru mụ na gị iji wee kọchaa ife niile gbasara Igbo. Maka na ha na-egwu onemi na ọ dị oke omimi. Ya na ebe a ka anyị kwuo, ebe a ka anyị gara na izu gara aga wee na-abatasi tata nji wee na-asị na atụm tata bụ gịnị agbulu. Osiokwu m tata bụ agbulu si n'ogbeto, ka anyị wee ghọta na ife ndị a niile anyị na-akọwa na mụ na gị nọ n'etiti. Ị na-ekwu maka okike, ị na-ekwu maka ana, ị na-ekwu maka AJAAN, na ị na-ekwu maka mụ na gị, na mụ na gị nọ n'etiti. Ya na ọ bụrụ ka nwa bekee na-aga na-enye random. I see in the beginning God created Adam and Eve. Ka wee mụta Cain and Abel, nkewa wee mee nkewa. O wee na-agbasị ka moto. Mana ịma nwe ike inyezi nkọwa ka ka gị na Sarah si wee nwee nwekọ, ka gị na Jacob si wee nwekọ, ka gị na John the Baptist wee nwekọ, ka gị na Joseph mụta Jizọs si wee nwekọ. Kedu ka gị na Nazaret si nwee nwekọ? Kedu ka gị na ebe niile akpọrọ afa ma Samson na Delilah, kedu ka gị na fasi wee nwee nwekọ? Nke a anyị na-akọ tata bụ etu gị na fasi wee nwee nwekọ bụnadụ ana na AJAAN ka gị na fasi wee nwekọ. Ya na tata bụ 12 anyị na-ekwu maka ya bụ gịnị 12 dịka m si gwa unu ụma abụ ụma. Maka na Igbo gwara anyị nọ na ite naanị na ana ka ife niile zuru oke. Olue na ili na olugo ọ na-achịgo na mbụ. Ya na mgbe anyị na-ekwu maka ili, Igbo na-eme ka ịghọta n'ezie na olie na maka na ọ na-aghachigo na excuse me n'ebe o si malite. Ya na ife ị na-ekwukwazi bụ ofu na ụma. Ya bụ ofu na ụma, ofu na ụma, ofu 11, ofu na ụma abụ 12. Ya na ebe anyị na-eje tata bụ 12. Ya na ofu na ụma, ofu ịgbakọnyere bụ ga-enye gị 3. Ọ ga-enye gị 3. Kedu ife anyị ji wee kwute okwu a tata ebe anyị na-ekwu maka 12 na-ekwu maka AJAAN, ka ị wee ghọta
na igbo dị omimi, igbo dị ụbala. Ọ bụrụ ọdụ ịtụ isi chenọdị, ọ bụrụ ife ị na-afụ ka ọ bụ, maka nọọ dịka m si kwu nọọ okwu na asụsụ eji wee weta okike. Dịka ije na kemet fakpọ ọnya medunete which is divine speech, medunete divine speech na okike nọ okwu ka okike ji wee kee site n'ịkpọ ife afa. Dịka Igbo gwara anyị nọ ife ịkpọrọ ife ka ọ ga-abụ ya na ndị asụsụ Igbo sokwa na one of those divine speech, medunete asụsụ eji okwu eji ekepụta ife. Ya na fa gwa gị ili na ịmanụ ife a na-agwa gị bụ n'olie na nye akpata anyị ji bido na mbụ wee kugide wee lue na iteghete, anyị lue na ise kwuo ife ọ bụ, anyị lue na ịnọ kpọọ onye ife ọ bụ, lue na ịtọ kpọọ onye ife ọ bụ. Ya na ili na ụmụ abụọ anyị na-ekwu maka ya na agwa anyị na ịtọ. Ya na ụka nọkwa na ịta ụka tọkwala atọ, mana kedu ife anyị ga-ekwu maka ya tata? Anyị ga-ekwu maka gịnị? Oge anyị na-akọwa n'ọnwa okike, oge anyị na-ekwu n'izu n'izu ka mmụọ na mmadụ na-agba izu bụ maka gịnị? Izu okike. Igbo wee nye anyị etu ụwa si malite, dịka nwa bekee si wee nye mkpụrụ ụbọchị 6 na-etu aka okike si malite ruo n'ụbọchị nke 7. Chukwu jezubike, God jezubike, maka na o kesiana. Igbo gwara anyị n'izu n'izu, anyị ma na izu bụ mkpụrụ ụbọchị abalị 4, mana ọ gwara anyị na n'izu nke 3 ka gịnị na ọ nwee ife mee n'izu nke 3. N'izu nke 3 ka fa gwara anyị na ọmandụ fụlụ okike. Nke a na-eme ka anyị ghọta dịka abụ si wee na-akọwa na agbulu si n'ogbeto. Ya na ị na-ekwu maka AJAAN ka anyị ghọta na ọ na-ekwu maka mụ na gị, mana anyị na-aga ife anyị na-akọwa na-abanye. Mana Igbo gwara anyị na 12 bụ 3, maka na ofu agbakọnyere 2 nyere anyị 3. Mana ebe a ka anyị na-ekwu maka gịnị? N'ime oge a na-agwa anyị na fan okike na-amapụta, ka a gwara anyị n'izu chi na eke n'ụbọchị bụlụ ofu. Chi na eke n'ụbọchị bụlụ ofu. Kedu ife ọ na-akọwala anyị? Oge m na-enye nkọwa nke a ka m na-akọwa ụlọ ịtụ nzu, ụlọ ịga ọjị, maka na fa gwara anyị na ụbọchị niile dị iche, maka na ụbọchị ọbụla ka chi ụbọchị nke a ji okike nke ga-abịa. Ya na ife Igbo na-eme ka anyị ghọta bụ maka na ọ dị ndụ nyaa abụrụ na ọ ga-adị ndụ taa, maka na arụ dị anyaa abụrụ na arụ ga-adị ya taa, maka na chi ọbụla ji ọka abịa, maka na ife dị njọ nyaa abụrụ na ife ga-adị njọ taa, maka na ọ na-ekeghalị orughalị. Ọ ya ka fa ji gwa anyị maka ije nata oke nke ụbọchị a. Eze chita oke nke chi ọka abịa n'ụbọchị nka, ịbịa nata okike nke ụbọchị nka. Ya na chi na eke n'ụbọchị, maka na oge mbụ na fa bụrụ ofu, mana mgbe ọ ga n'ime okike ka okike wee pụta n'izu, n'ime kafa na ekenye bụ okike ka a na-agba izu. N'izu nke 4 ka chi na ụbọchị bụlụ ofu, 3 bụlụ ofu. Ọnya ka iji asị ụbọchị. Ya na ọ bụrụ ofufe ka ị na-ekwu maka ya. Ụbọchị na nakwa ụbọchị na oke na-abịa na a na-ekeghalị, dịka nwa bekee mee ka anyị ghọta true science again, na ị na-shed yourselves. Ya na ọ bụrụ onye bụ mgbe aka ịbụ taa, ọ bụrụ onye bụ na arụ gara aga ka ịbụ taa,
ọbụrụ nwa ịmụ tata bụ nwa ọfụ ọma bụ nwa ọfụ ọnwa isi eji nwanyị ọ na-agbanwe ya na onwero ifekwa ofu ebe chi na ụbọchị na eke ibu ofu ka Igbo na-eme ka ịghọta nọ ike na nke a bụ ike fa na-agwa anyị maka ike okike maka na anyị nọ na AJAAN site na ana nke eji ike okike ya ana dị ọmụmụ site na ana nke eji ike okike ya n'ike AJAAN ya na a na-ekwu maka ana nna m ekene gị Walton I think that's your name Walton no ya na ebe a ka fa na-eme ka ịghọta ike chi eke ụbọchị ike a ka fa na-agwa anyị Igbo kpọrọ gịnị ọkala ọra proton maka na anyị ma na anyị gaba anyị na-abanye naanị mgbe m ga na-enye nkọwa na-aga na anyị ga-akpatụsị aka maka na ebe a na-aga kịta bụ atomic and subatomic ọnya ka anyị ji kpọọ ọnya mee ka afụ n'anya Chinedu ekene m gị nnọọ mee ka afụ n'anya maka na okike bụ atụ bụ echiche bụ ife na-apụtara ife echiche bụ ife dị na nzuzo zolo ezo mana ọ bụrụ na ezobeli ya ka e wee zonarị ya mmadụ kama na ọ karụpụta ife mana ịpụta ife okike ịpụta ife dịka anyị si ghọta na ọ nwere ife ga-eme o wepụta ife mee ka afụ n'anya ka e wee fụọ n'anya ka o wee nọdụ na ndụ na ana bụ eze ọmụmụ na ana bụ di ọmụmụ nke ji ike okike ya ya na ike a ka anyị na-ekwu kịta chi eke n'ụbọchị okike ana ji wee mee ka okike bụ n'echiche pụta ife ya na ọnwa ife ga-eme ọpụta ife dịka oge m na-enye nkụzi n'ọtụtụ arụ gara aga oge m na-ekwu maka mmụọ awala ọgọdọ nitrogen atom mana anyị ga na-akpọ afa ndị a na-ekwu n'Igbo na-ekwu na bekee ka o wee nye aka wee ghọta dịka m si kwu na ịghọta Igbo enwe amamife mili emi maka na ụlọ akwụkwọ niile anyị na-eje ife ọbụla anyị na-agụ ije mmadụ eje gụọ ofu ife kemistri ọpụta nwee 1 degree mmadụ eme law ọpụta nwee 1 degree mmadụ eme sociology ọpụta nwee 1 degree mana anyị mana ọ dị 360 degrees o nwere onye nwee ike ịgụcha 360 degrees na ndụ a wee nwa mana Igbo ịghọta okike Igbo okike ụwa nke ndị Igbo ga-enye ya nghọta ife ndị a niile 360 degrees ọ bụgodo unu ịbaro n'ime ị ga-enwe ike ịghọta ka fa niile si wee kwụrụ na okike ka ife niile si wee kwụrụ na ife kwụrụ ife akwụdebie ya na ife ọ na-eme bụ na ọ na-eme ka nghọta mili emi ka amamife dị ụba ka nghọta mie ka amamife dị ụba karịa nke ịghọta na mkpirikpi ya na aja Igbo na-ekwu maka ya maka na agwaghị anyị maka ike ana oji wee mee ka okike pụta ife ka okike bụla ife afụla anya mee ka afụla anya bụ aja Igbo na-ekwu maka ya ebe a ofeke ga-eche na aja uzuzu aja a na-ekponite aja a na-ata nke a bụ eziokwu kama na nke a bụ nke anyị na-afụ anya dịka m si kwue n'oge gara aga na a na-ekwu maka
ana azụdo, ana ogbunike debe m, ana igbo chebe m. Ọ dịka anyị asị na anyị na-ekwu ife anyị fụrụ anya, ife ị na-akpọ afa, ife ị na-etu afa, ife iji etu afa na-akpọ ya afa bụ na o nwere ebe ịkwụ, o nwere ebe izodolo ụkwụ, o nwere ebe ịlụrụ ụlọ, o nwere ebe ifulu osisi. nya na osisi ndị anyị fụ na mmiri ndị anyị madịgasị ebe a, ọ bụlụ ngene, bụlụ ochichi, bụlụ ọta, bụlụ ife ọbụla ị na-akpụ ya, ka iji wee kleme kpọọ ọnya ana. Mana nke bụ ezie bụ na ana na anya mụ na ga ama mfụ nwe, maka na ife anyị na-afụ bụ gịnị? Aja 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 ana, aja ana. Mana aja ana mụ na gị na-afụ ozuro, maka na ofeke ga-eche na ife a na-ekwu kịta bụ aja ana nke ọ na-afụ n'anya, ebe a solidi aizodolo ụkwụ, kpata na ekwụrụ na ya eminara anyị, kpata na etu am nọ na ya eminara anyị. Mana aja bụ aja na uzuzu, maka na anyị ma na anyị bido n'echiche kwue ife ga-eme ka echiche bụla ife a ga-afụ anya. Mana anyị ma na aja ị na-afụ anya na ọ bụrụ na anya na nkwọ ikuku bunie ya, na ị ga-afụ na o nwere izuzu mesị ụdajụa, dịka ndị ndị a na-aga mmadụ nwafa gba anya ọkụ kpụrụ ntụ a, emesịa awụpụ a, enwe ike nwunye na mmiri, nwunye n'ikuku. Iwu bụ na emesịa na ọ ga-adajụ, maka ọ nọ na dust, ọ nọ n'izuzu. Ya na aja anyị na-ekwu maka ya kịta bụ uzuzu kpụrụ ndụ, uzuzu kpụrụ ndụ. Kedu ife kpata anyị ji kpọọ ya uzuzu kpụrụ ndụ? Anyị na-ekwu maka ife melụ ndụ ọ dị dense body form, dense body form. Kedu ka nye atụmatụ? Ọ bụ na nkwọ tanie uzuzu, tanie aja uzuzu, ọ na-afegharị dịka n'iru ebe a m nọ kịta, enwe dust, enwe uzuzu n'iru ma particles n'iru ma. Mana mụ na ga ama mfụ a, maka anya anyị zuru efu a. Mana ọ bụ na anyị rapụ ọcha m nọ na ya n'ebe a ndọkwasara ife, anyị rapụ ife dịka izu ụka bụ ofu izu, ebe ị ga-afụnya bụ izuzu ka ọ dadosi, iwe bịa wee ficha anya, fichasị anya, ka ifichapụ nya bụ uzuzu ka ọ dịkwa mma. Ya na ife na-eme ka ife Igbo na-eme ka ịghọta bụ na aja mgbe ọ bụ uzuzu, na ife melụ ka okike wee bụrụ ife a na-afụ anya bụ ime ka uzuzu a na-tatikpọ onye aja wee dajụa, ife akpọ ntinye nọ bekee ọ bụrụ dense body form, ọ na-anyịzi alụ ọkpụkọ. Ya nọ mkpụkọ a ka ị na-afụ, isi hey Adaobi jere arụ amaka zụkwa, isi hey Chikọdị na-ebozikọsọ mma ifugie. Mana ife ị na-ekwu ife a bụ the same aja, the same uzuzu, mana ọkpụkọ ka ọkpụkọ a wee fụ a dense body form. All this same dense body form ka ị nwee ike iji wee fụ okike. Ya na aja ana site na nkeji ka okike ya, ana dị ọmụmụ ike aja ana ya. Ya na o nwere ife ọzọ fa gwa ife ji wee nweta this dense body form. Ọ bụ na ekwucha maka aja ana, o nwere ife ọzọ a ga-akpọ afa ana jikwa wee mee ka mmụọ wee bụla ife a na-afụ anya dịka okike. Ya na aja na bụ ife anyị na-akpọ ọkpụ kpụrụ ndụ, ọkpụ kpụrụ ndụ, uzuzu
melụ ka anyị nweta that same dense body form, ọkpụkpụrụ ndụ. N'izu ịtọ ka anyị ghọta n'oge gara aga, oge mkpọli gịnị, oge mmelụ ka anyị ghọta na ife Igbo na-ekwu maka ya bụ ọmụmụ na mbawanye na ọbụrụ mgbakọ. Mgbe fa na-ekwu maka okike n'izu n'izu ịtọ, ebe a ka anyị nọ wee nweta 64. 4 times 4 times 4. 4 times 4 16 times 4 64. 64 kedu ife Igbo na-eme ka anyị ghọta ọ na-akọwa ifefa na-akọwala anyị ebe a bụ 6 na 4 nke bụ gịnị, ili a na-agwa anyị bụ gịnị, ka anyị ma na ofu ka a na-ekwu maka ya, ka a na-ekwu ofu ka a na-ekwu maka ya. Ya na ebe a ka anyị na-akọwa maka ya bụ 13 na ike ana AJAAN eji wee mee ka afọ okike anya, ka anyị ghọta na ọkpụkpụrụ ndụ so na ndụ. Ya ka fa ji gwa anyị ọmandụ malụ ndụ, ọmandụ malụ ndụ, ọmandụ fụ okike. Ya na ọ nọ n'okike mana ọ ga-anọ dịrọ conscious. Onye na-alara ụlọ dị n'ebe ọ na-alara ụlọ na-agba ọkụ, onwero nke ọma ọ tọgbogolo. Mụnwa dị na-alara ụlọ amarọ m ebe m nọ, wee lue mgbe chi na-agachite wee kpọte m n'ụlọ, maka na anọ m lee na nlọ n'ebe ọzọ. Achọdụ m ka ịkpọte m, maka na ịkpọte m ọ bụ na ebe m nọ na-atọ m ụtọ. Mana edina m ebe a, but was I conscious? No. Somehow there's a bit of consciousness, maka na edina m na akwa aka m na-eku ume. Mana anọ m ebe a, anọrọ m ya maka na my consciousness jebeli n'ebe ọ na-alụ nlọ, jeli ebe Chikọdị na-agụ nwa ya afa, na-eme pati, na-ata anụ, na-ata azụ, na-enwe aṅụrị. Asị ka abịa kpọte m to bring back my consciousness to my body, ka m wee kunie wee dịkwa conscious of the fact na m dị n'elu akwa m n'ime imuno m. Ya na ife Igbo na-eme ka anyị ghọta bụ na ọmandụ bụ nọ in that process. Maka gịnị? Ọ bụ na ị na-ekwu maka AJAAN, na-ekwu maka gịnị, izuzu, na-ekwu maka aja. So na ọ nọ present, mana ọkarọmalụ na ya ga-abụ moto, ọkarọmalụ na ya ga-abụ friji, ọkarọmalụ na ya ga-abụ oke, mana ọ nọ there, ọ nọ present, but at some point ọmandụ malụ ndụ. Ya na Igbo na-eme ka anyị ghọta, dịka m si bụọ abụ mbụrụ na mbụ, onye ga-eghebelu m enini uye ghebelu m enini, ndị Igbo ga-eghebelu m enini uye ghebelu m enini, ụmụaka ga-eghebelu m enini uye ghebelu m enini, Chikọdị ga-eghebelu m enini uye ghebelu m enini, Wosin ga-eghebelu m enini uye ghebelu m enini, Emeka ga-eghebelu m enini uye ghebelu m enini. Ọkwọ gị bụ isi ji mgbakwasị, ọkwọ gị bụ isi ede mgbakwasị, ọkwọ gị bụ agbulu si n'ogbe too n'Itopi, ghebelu m enini uye ghebelu m enini. That you are connected. You are connected to the source. Na gịnwa, you are connected to the source. N'ibu isi ji mgbakwasị, n'ibu isi ede mgbakwasị, n'ibu agbulu si n'ogbo wee too. Ya na ife Igbo na-eme ka ịghọta bụ when they talking about ọmandụ afụ okike,
ọmandụ afọ okike na ọmandụ a na-ekwu okwu bụ gịnị? ndị aka bụ gịnị? ọkpụ kpụrụ ndụ, ofu izuzu a, ofu AJAAN a, ọkpụ kpụrụ ndụ. ya na ngịnwa bụ an offshoot of that ọkpụ kpụrụ ndụ. Ọnya ka m ji swee sị na ozi m bụ ime ka ịbụrụ ịnọdụ na mụ na gị nọ na the center of this creative story, maka na nke a bụrụ akụkọ nke ndị ọzọ, ọ bụrụ nke Abraham na Nazareth, ọ bụrụ nke Muhammad na somewhere. nke a bụ nke gị bụ onye Igbo, iji wee mee ka ịghọta na ịbụ central figure. ya na ife a na-eme ka ịghọta bụ kịta na a na-ekwu maka AJAAN, na-ekwu maka okike, na-ekwu maka mmụọ. kedu ka isi wee bụrụ part of it? nọ ndụ gị n'ụwa gị ka a na-ekwu maka ya. ya na fa na-agwa anyị na ọmandụ malụ ndụ. ife na-eme ka anyị malụ bụ na ife niile ejikọ okike dị ya already, mana okike amara ife ọ bụ, okike amara onye ọ bụ. mana at some point ọmandụ wee malụ ndụ, na mgbe fa na-enye anyị the creation story n'izu ka mmụọ na mmadụ na-agba izu, n'izu ka mmụọ na mmadụ na-agba izu. na anyasị mgbe fa na-agwa anyị maka afọ, ka mgbe afọ na-apụ njem ya, afọ si na ya bụ mmiri enyo eji ezikọ ụwa nne m akụ, na ya bụ n'afịa ka ụmụ alụsị nọ. dịka etu anyasị si amụta ụbọchị, anyị afụgo ka esi mesịa ụbọchị na chi na eke bụla ofu. anyị afụgo ka anyị si mesịa eke na chi na ụbọchị bụla ofu. na ife ndị a niile bụ ụmụ anyasị, ụmụ atụ tot, ụmụ atụ fakarụpụta ife bụ debe. maka na ogene ana di ọmụmụ ji ike okike ya. kịta ịfụ na AJAAN bụ ofu ife o ji wee kpụọ ndụ, wee nwee ike, o wee kpụkọ ọnya wee fụ. maka na nke anyị na-afụ tata, ife niile anyị na-afụ enwere ife ọ bụ. ife niile anyị na-afụ maybe in the next n'orikazi 80 years ife ndị a niile edissolve ịma nwe ike ịfụ a, ịma nwe ike ịghọta, inwe ike na-azụ ya akwụ, inwe ike na weli ya n'akọ ji, mana ịma mmazi na ngozi, maka na oge dissolve kwa. mgbe a atụghalị anya oge a, ọ ka ga-enwezi the same consciousness ịma na ngozi ka ya bụ. nna m nwụọ 1992, anyị jee n'ime ebe a ọnụ, ọ ka ga-enwe ebe a na-ajazi a kụọ anya, kụọ osisi ọfịa dị iche iche akụọ n'inu. ọ ka ga-ama consciously na ọnyanwa bụ nna m bụ ebe a, maka na ọ bụrụ oge ọ nọ na this dense body form, oge ọkpụkọla akpụkọ bụrụ nna m. ọ bụ na nga ije zọọ onye ụkwụ waa ngozi ka ime alụ ọ ga-enwe response, ọ ga-enwe reaction. ya na ndị Igbo na-eme ka anyị ghọta site n'inye nkọwa okike ụwa nke fa na ndị aka fa na-ekwu bụ ọkpụkpụrụ ndụ bụ gịnị? ọkpụ ọmandụ, the first consciousness, the first conscious living entity. ọkpụ ọmandụ, ndị mandụ. ya na Igbo ka fa na-eme ka ịghọta bụ ụmụ aka, ụmụ ndị aka.
ụmụ ndị aka. Kedu ife na-akpọ, kedu ife na-ekwu, kedu ife na-akpọ onwe, kedu ife akpọle, kedu ife akpọla anyị, kedu ife a na-akpọ ndị ọzọ? Ụmụaka. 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 Anyị bụ ụmụ Igbo. Ọmụmụ. Ọmụmụ dị ana dị ọmụmụ. Ana jikọ okike na ike AJAAN ya. Ya na ụmụ site na ana na AJAAN wepụta. N'Igbo bụ ụmụ aka. Ụmụ gịnị? Ụmụ ndị ọkpụkpụrụ ndụ. Ọkpụkpụrụ ndụ bụ gịnị? Ofu AJAAN na izuzu anyị na-ekwu maka ya. Ya na ife a na-ekwu maka ya bụ na gịnwa na mụnwa na anyịnwa bụ ụmụ ndị aka, the primordials, ndị mbido, ụmụ ndị mbido, maka na aka anyị ma na aka bụ mmụọ mbido. Anyị ma na aka bụ mmụọ mbido. Unu enwere iwe na ọnwụ onye kpọọ m na fon. Agbara m ife bụ ochie. Ya na ebe anyị na-eje maka ya, ụmụ ndị aka. Ụmụ ndị aka bụ ụmụ ọmụmụ, ụmụ dị ana dị ọmụmụ. Ya na ụmụ ana ka a na-ekwu maka ya. Ana anyị ma nke ji ike wa pụta. Ike nke anyị ma gịnị? Na ike ka anyị kwuru oge gara aga. Oge anyị na-ekwu maka ike, anyị kwuo maka chi, eke na ụbọchị. Anyị kwuo maka chi, eke na ụbọchị na fa abụla ofu. Na ike ọkala ọra, proton. Na anyị ma na Igbo na-agwa anyị na ike wa pụta mee ka afụ n'anya. Mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ n'efe agwụ ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. Igbo bụ mmụọ lọlọ nwa site na nkeji okike ya, ike AJAAN na ya. Ya na anyị na-ekwu maka ike wa pụta. Ike wa maka na anyị ma na anyị kwu na anyị nọ na Ilinaibo ka anyị ji ekwu maka AJAAN. Ili anyị ma bụ ofu, Ibo bụ mgbakwasị n'ofu ebe anyị si nweta ịtọ. Mana anyị ma na abụ na-agwa anyị maka mbọwa. Ya na anyị na-ekwu kịta ike wa ịwapụta. Ike wa pụta, to manifest, manifestation, to manifest out. Ya na ana ka anyị na-ekwu maka ya bụ dị ọmụmụ, jikie wee wapụta okike. Anyị wee bụrụ ndị anyị pụta wee na-ekwu maka wee na-afụ n'anya. Ya na ike wapụta bụ ịpụta ife. Ike wapụta bụ ịpụta ife. Ya na ịpụta ife
bụ gịnị? AJAAN mee ka mpụta ife nke mbụ wee nwee ike wee dị. AJAAN bụ nyanwa bụ ife melụ ka ọ ife ana ji wee mee ka mpụta nke mbụ wee nwee ike wee dị. Ya na ife niile na-afụzi anya tata, ma nke nwa ma mụnwa ma nne ma nna ya ma nne nne ma nna nna ya n'obodo na ife niile bụ site na nkewapụta nke mbụ a ka ife ndị a niile si pụta. Ya na AJAAN bụ uzuzu kpụrụ ndụ, maka na ife a na-ekwuzi kịta bụ etu esi mee ndụ o wepụta ife, maka na onwe mgbe a na-afụrụ ya anya. Nke anyị nọ n'iru nkịta ọ dị ama na ada afụ anya, ọ dị n'iru m, mana ọ dajụa, ọ na-ada ada, ọ na-adị hevi, ọ na-anyị alụ iwe nwee ike wee kpụkọta ya. Ya na wee tie alụ ọ na-anyị ka iji nwee ike iji wee kpụkọpụta ya ife. Ya na fa na-agwa anyị na chi na eke n'ụbọchị bụ ọkala bụ ike okike n'ụbọchị. Ike okike n'ụbọchị bụ na-eme ka anyị ghọta na aja abụrụ ofu. Ọ nke akpata na AJAAN anyị dị iche na AJAAN ebe isi bịa. Ọ nke akpata na ọtụtụ ndị ebulu na slavery in the 15th century na-enwe ike iwepụta akpụkpọ arụfa dị a na-efa nenenya gwa gị ma onye a ma ọ bụ onye Igbo, ma onye a ma ọ bụ onye ugwu. Maka gịnị? Na ife akpụkpọ arụ na-akụ bụ ife anyị na-akụ, anyị nke a na-aghọta bụ AJAAN. Mana ife a bido ole na mmụọ, maka na anyị makịta na anyị ekwena maka ike kpọọ ya protein. Kee maka ndị ọzọ anyị ka ga-ekwune anyị bịa n'izu ọzọ, ka anyị wee ghọta na okike melụ ka ife ndị a niile ana chịkọlụ nọ nchịkọ ka ọ chịkọlụ ya. Maka na ige ntị efu ka o kwuru sị na chi eke n'ụbọchị wee bụlụ ofu. Ya na ị na-ene ya anya asa ofu, mana ịgbasa anya nọọ ife dị iche iche. Mekwa ka ịghọta na ndị a bụ ụmụ anyasị, ka anyị wee ghọta na Igbo dị omimi. Dịka m si ekwu oge ọbụla na Igbo emika, kama na ebe a ka udu amamife niile dị, udu nghọta. Na-agbanyero na anyị nọ n'ụwa nwa bekee, na-agbanyero na anyị nọ na ndụ nwa bekee, mana oge ụfọdụ ị ga-afụ na gị na nwa bekee na-emekọ ife, gị na mmadụ nwa bekee na-emekọ ife. Ife na-afịara arụ, ife na-afịara arụ a na-afịa nyanwa arụ, ife na-afịara arụ a na-afịa arụ. Ọ na-agbagwojuzi ya anya ka ndị a ife na-afịara arụ si afịa arụ si bụrụ fanwa na-ekewapụta okewapụta ọkụ a na-enwu, okewapụta ụgbọ a na-efe n'elu, okepụta ife dị iche iche ndị ofeke Igbo ji asị bekee bụ agbara. Mana ọ ghọtara na bekee bụ nchịkọta ka ọ chịkọta ọtụtụ ife amamife ndị niile dị n'ụwa wee kewapụta ife ndị a. Na gị nwa na-ekwu ya bụ okwu na ọ bụrụ na ime ka amamife ya na ọgụgụ isi pụta ife, bekee akpọnie gị jee nye ya ọlụ ebe ya na-eme ka ife wee pụta ife. Ya na ife a na-eme ka anyị ghọta ebe a bụ na aja abụrụ ofu. Ọnya ka Igbo ji gwa ya na nkụ dị na mba na-eghelu mba nne. Nwa bekee gwa anyị maka periodic table. Ya na enwe ife dị iche iche na ebe a nọ tata bụ ụwa ana nwa bekee. Azọdoro m ụkwụ na ana, anọ m na befa eminarọ m anị, obele oge nkunye gaa ije adị m eminanị.
ofu aja na ka m ga-azụkwa ma mpụa n'ezi, ofu aja na ofu izuzu adịkwa m n'iru. mana ọ bụrụ nke a bụ ụdọ eji wee kpụ m, ọ bụrụ nke a ka eji kwe m, kama na m anọgo ebe a, anọtego m ebe a aka na-eli nnifa na-aṅụ mmiri fa, mụ na fa wee na-aghọ ala na ụma, mụ na fa na-aghọ ala na ụma. O nwere ife dị n'Igbo iji ghọta ife a m na-akọwa. Ife ndị Igbo na-ekwu na anị na-ama mmadụ agwa, ana ịma agwa kpata na ọtụtụ ndị Igbo nọ na mba, ọnọte mba aka lue jebe anyị, ọnọcha be anyị na-aghachi ọnwa ọya nnukwu ọya. Hee, onye na-aghọtara okike asị ewu na ole ojena na ndị obodo emegi ya nsị, na ndị obodo emegi ya ọgwụ, na fanyeli ọgwụ ya bụ ọya. Mba, a na ịma agwa maka gịnị? Na ote na osi na anyị ebe a pụa jee n'obodo ndị ọzọ, dịka etu onye dịka m nọla ebe a, dịka onye dịka gị ebe anyị nọ dị iche iche, na-eli nnifa na-aṅụ mmiri fa, na-eku ume dị site na-ekulu izuzu ana dị n'ikuku, ọ na-eku n'ime arụ gị na-amalụ na-agha ala na ụma, maka na asị na igu na igu gbaa fa na-ajụlikọta, ka anyị na-ajụlikọta ka ọ na-agbanwe anyị obele obele. Ịlụzie na be anyị, anị be anyị ọma mmazi gị, ịṅụa mmiri inwe nsogbu. Ife ndị a niile si na iliro n'aka mgbe hee na otegokwa ịlacha ụdala 30 years na-akara lacha ụdala, ịlacha ụdala ịma mma na ị na-enwe nsogbu. Maka gịnị? na ana be unu ga-ama ya agwa. Ọ ga-ewekwa oge arụ gị ewe makwala arụ, ana ebe ewe makwalụ gị, gịnị ya abụkwala ofu. Ọ nke akpata na ịnalue n'ụlọ nke akpata na ịnalue n'ụlọ, ọ dịka ga-asị na anwụ niile rapụ ndị bi n'ebe a bịa na-ataso gị nwa, mana fanwa bụ ndị bi ebe a anwụ ada atazifa gị nwa bụ onye na-ata ata, anwụ niile a na-ataghị. maka gịnị? anyị na-ama ya agwa, arụghị ka bụ onye batara abata maka ife ọnọdụ na ogologo njem ịga n'ụwa na ana nke ndị ọzọ. ya na ana abụrụ ofu ka Igbo na-eme ka anyị ghọta na aja na abụrụ ofu, na onwelu nke eji kpụọ, kama na ịrapụ a ọrapụ gị ọma mmazi gị nwa ama mmazi ya, ọ ga-ewekwa obere oge gịnị ịnọtekwa aka, gịnị wee dịbakwa na mma. mana ị na-achịkwa ebe ị nọ, ana ebe a makwa ya agwa. nke a bụ ebe m ga-eweta ozi nke tata n'isi njedebe. ekenekwa m unu bụ ụmụnne m. n'izu ọzọ anyị ga-abịakwa ka anyị na-atụgharị uche, ka anyị na-agbatị, ka anyị na-akọwa, ka anyị na-aghọta ụwa nke anyị iji wee ghọta ndị anyị bụ. ekene m unu n'ofu n'ofu. ka anyị sikwa n'etu anyị si wee bata, ka anyị sikwa etu a wee pụọ. onye ga-eghebelu m enini uhe ghebelu m enini, onye ga-eghebelu m enini uhe ghebelu m, Ngozi ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Chadiadị ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Ogechu ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Ifeanyị ga-eghebelu m enini uhe ghebelu m enini, ụmụ Igbo ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Ijeọma ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Chiọma ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Chibụzọ ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Aka ga-eghebelu m enini uhe
ọkwọ gị bụ isi ji gbakwasị ọkwọ gị bụ isi ede mgbakwasị ọkwọ gị bụ agbụlụ si n'ogbe too n'otokwo ghebelu menin uhe ghebelu benin ọ bụ gị bụ isi ji mgbakwasị ọ bụ gị bụ isi ede mgbakwasị ọ bụ gị bụ agbụlụ si n'ogbe too n'itopi ghebelu menin uhe ghebelu menin. Daalụkwanụ ndị nke m, afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ebe a ka m ga-eweta ozi m tata n'isi njedebe, ka ọ dịkwa n'oge ọzọ. Daalụnụ.